Igbo ndị mara ege m ntị ekenekwa m unu afọ this video dị n'akụkụ ebe a. Ihe a bụ video mmemme mgbe m tele ndị mmadụ na ya ha na-eti mkpu China. They are deceiving our people and they should be careful. Emem that video nwanne anyị nwoke bụkwa Ogbuefi Agụ Talk mekwa another video concerning ọ dịka ya akpali akpa that time ya mee n'ọnwa na-abụ gara aga. Kịta our brother bekwukwu okwu na because na ị na-ajụzi ọ dịka enwe ihe this group set of people na-emebi ihe ọfụ. Enwere ha na-emebi ihe ọfụ mana noise ha akaliana. This our generation too so much believe in noise without tangible result. Ha na like ebe ọ nọ abe ha nọ na ana-akụlụ ha aka while you are not doing anything. That you are not doing anything. Before ịgba China anyị kwuru m asị na most of people gbagoro atem gbakachicha ya mgbe ulu dị na ya anara eme noise ndị anụ nwere mana nkelu ha na asị gị God sị gị Jesus mee nke Jesus emere nke ọzọ. Mgbe m bịa kwuo okwu sị ha na unu eduzi na ndị dibịa je China ihe akwa unu mere na Dubai mebie Dubai gasa the very moment je park na akwa ọkọ bido jewe Dubai. Ndị mmadụ feel na ha agwọtago ọgwụ na akwa mele ha nke ọzọ. The wickedness in them multiplied. Ha jecha ya ozugbo nata ọgụ here and there go. Kịta anya bụ ọgụ esetikwa na China na-ekwu n'ụkpọrọ ndị dibịa na-abịa China ka ihe dibịa na-abịa emelu ekwu me mgbe asị na asị dibịa na-agwọ ọgwụ. There are some isadaka afụbeghị ebe dibịa na-achọ mmadụ eje ebe ọzọ ichogodi ji ọ na-akwado ya akwado. And you as a dibịa na-eje ịmakwa ebe ị na-eje maybe na mmụọ ị na-efe ekwero agaghị ekwe ka ị cross out some certain oceans. You know, on a plane 33,000 feet above sea level, 33,000 feet. Ilugide lu ebe ị na-eje tonodi na-asị ha nke ọzọ. That Jesus who na-reject akwadisem Jesus akwadisem ọgwụ akwụnụ kpọta akwụnụ bịa gwụọ na China and they deceive ndị mmadụ. Ndị China unu je na nke unu afụgo ka ha na-agwọ odeshi, unu afụgo ka ha na-agwọ kite ebe a. They do their eating peace. Ọsọkwa ya bụ onye China nwere Buddha or Judah or ihe nwa na ọkpọsa n'ihu nke ya. If that place ya dị neat, even ngwa anụ ana ebe ahụ ma mmadụ na such thing dị dia. Mana ndị ba ebe ọgwụ na ha je ha chọọ ịgasasị ihe. Enwere ihe ezugo kwu na video nchọkwu unu pay attention ya. This is the same thing nkwu na that video ahụ unu fụrụ ebe ahụ. Ekenekwa m unu ya anụ mana my problem is unu eje na je mebie ebe generation you etonite choose access to they can no longer access it because of the foolishness of the fathers of today. Ekuchakwa anụ ka ọ dị. So Waga Gee, how many times did I call you? Unu deceives no mazi by. Unu deceives no mazi by with Jesus Christ sikwo. Jesus Christ jigara ese. Ndị China sikwo. Ndị China jigara ese. Ịghọtago? Ilu olu China. Ife na-ewu n'iwe n'ebe unu nọ wụ na sometimes ọ na-adụkwu mma ka afụ dollar n'aka nwote nkwụ. The only difference wụ na ụfọdụ dollar ahụ bazie n'aka nwote nkwụ. Ọ masịkwa n'ife ọ ya eji ewe eme. Ọkwa China ndị tụka kọsharisi ha. A lot of importers niile nwere ba ya. Ụfọdụ n'ime ha ndị tụka ebuka ọnụ nkwụ ha seahorse ha. Ndị na-eje ma China eje atụ ma afịa ma raw materials ma ife niile. Ụfọdụ n'ime ha through the process of business ha na-eme alụchana church so na major financier na their home churches. Ọkwa China ụfọdụ n'ime ha na-eje atụ afịa kọsharisi mmadụ ka bata na China. Ndị China na-enye red carpet reception. Ndị na-eje China bata China as an investor bịara igolo afịa bata ba ya aya n'olu ha enye anyị mkpọtụ na ntị ha ebe ka anwụ na ntị nya ka unu niile makpuru China ije gba ọsọ afịa ebe ọ na ndị content creator bata na ba ya ha ghasa ya ọwa anụ datin nekwa afịa ụmụ ibe tụwarịsị nsi ụwa ịbata na trade fair fụsụ ụmụazị ba ya na-apụ afịa everyday je na nke si frank ha na ndị otu ha ka a na-elodu offload afịa ụmụazị ba ya na-eji China eji atụ afịa nya ka unu nwa ndị content creator gbakpu ha na China ije gba ọsọ afịa aya anụzi ife ndị China jikwa eme nke a Nigerians ụka jikwa wee mee anyị nke a Jesus Christ ji wee mee nke a ndị anyị hapụ Jesus na jọ oke ịgbara anyị n'ilu na China na onwe ebe a na-asị ndị mmadụ pray for this
Waga Gee asị nka njọ ajụjụ ka ilu China ifere ebe a na-agwọ ababa, ifere ebe a na-agwọ ịchaka mmụọ. Ana m ajụ n'ụlọ ajụjụ ifere ebe a na-agwọ ababa na ịchaka mmụọ ifuru ya na China. Mana ọgụ na-aya ya na ndo na okongwu dibia deceive na ụmụazị be anyị na-akọ ha ego in their hundreds and in their 200s, all in the name of na chọrọ ịgwọrọ ha ịchaka mmụọ and ababa ejiwe egwu ha wayo. So ịma all these things ekwu na the greatest thing na-eme ndị be anyị wụ akpọ mmadụ asị, akpọwazi onye ahụ ka akpọgbuo ya, and ọ mkpọrọ mọnụ na asị akpọrọ okongwu dibia ka eji wee were crime go na ekomitiri wee gbuo okongwu dibia gbaa ma ọsọ na mgbonwa dọnọ ebikwuru moto bi okongwu dibia moto eme n'aka agwọ okongwu dibia buru alụgo na emelubu na ya wee ruo tata. And that is why iji wee ka nwa ọnụ ịpụta a na-ekwu okwu ndị na-eri ndị mmadụ wayo na ndị pastọ na-eri ndị ụka wayo na ndị ụka wayo ka a na-egwu anyị ịkapụta nwa ọnụ ka na-ekwu okwu when you are at the forefront of ịkpọpụta ụmụ okorobịa be anyị in their 200s kpọrọ ha ruo na ndo na nke aya ya na ndo egwu ha wayo nakọ ha ego ha all in the name of na eme ha ebute ike ma ọ ha eme nka. You are still talking o nwere ebe ifuru a na-agwọ ababa na ịchaka mmụọ na China onweho ka anyị nụ na ife unu enyezina anyị mkpọtụ na ntị, unu enyezina anyị mkpọtụ na ntị. Ndị China wunu nwere alụsị ha na-efe ekpelu ha kpebere alụsị ahụ. Ndị China wụrụ na ha nwere alụsị ha na-ekpelu ha kpebere alụsị ahụ. Anyị na-echuzugo God anyị nwa chọrọ ịsavụ, ngwu na-echuzukwa na nke ị chọrọ ịsavụ. Afụrụ m ebe ị na-ekwu na ụfọdụ ndị na-abịa agwaghị okwu maka na ị na-ekwu na Jizọs enweghị ife ọ na-alụ na ịka ha mma na ịka ha eriju afọ. Ịbịakwa enwekwa millions and thousands so enyeghị ife ị na-eri as a content creator. Ha so na ndị ị na-etu afa ịpụta ị na-etu ha afa ọnwa nke a n'umuchu. Ụfọdụ n'ime ndị ahụ ị na-etu afa na-enye gị ego na-emere gị ife ị na-eme. Many of them nwekwa pillars in their different churches. So what is there? Ọwụkwa bịa na ala Igbo gụwa agụụ. So why are we going to measure the test of our faith using you? Anyị ya use n'uwu wee measure anyị chọọ ndị anyị ejite ihe anyị achọwa ndị na-emere obodo ife all among them ka anyị esi wee họ maka na ife ọnwụ na ha na-emere anyị iwu Jizọs si through them emere anyị ya. Ife ọnwụ na ha na-emere anyị iwu ekpere anyị tetara ụla kpee Chukwu ụdị ndị ahụ ka Chukwu ya eji wee zaa anyị ekpere. Ịghọtana Zeus pụtara ụbọchị a ebe ọ na-aga n'Ọnịcha ka ebe pụta fụwa woman na-azụ ife. The woman sị na na-akwụ 20,000 naira and na ka esi eme ewu ha rụcha nke this month na ha rụcha nke next month akwụ ụgwọ nke this month. Zeus wee lituo wee si na 300,000 ofu n'ime ndị Zeus family sendere ya. Ọ sị na onye go mmadụ 150 si ebe a 150,000 nye this woman. Is a prayer answered. Ị maghị ekpere nwata nwaanyị ahụ kpelu nwaanyị ahụ kpelu n'ụtụtụ wee pụtara. Ị maghị anya abalị nwaanyị ahụ na-emu, ị maghị ife nwaanyị ahụ ji ọkpa ya eje. Mana ndị dụkara Zeus ha ndị ghọtara ifewu na-arụ ọrụ Chukwu, ndị ghọtara ifewu na God ya na ha chọrọ ịrụ ọrụ maka Chineke nọ n'eluigwe ka Chukwu ji aza ekpere ha. Ọhọ ndị dụkara nwere obi okwute, and that is why ọ na-eji wee ghọta ifewu the power of prayer, because na ọnwụ na ikpechasịcha na-ekpere mgbe ị nwere hope. Efu ọnụ na-asị na ị need ya ife you go and work for it, you go and do this. O nwere ndị human effort fail golo. Human effort they fail go their own personal effort have frozen light. They know there is nothing they can do about that situation. They kneel down and pray God to send there somebody from the strange places. If you have been in such kind of conditions, you will know the need for you to kneel down and pray. Maka unu she no say ego self with mmadụ na ayo. Eme ho no nwere onye nwere ego. Mana nwekwara ife ọ na ayo Chukwu. Ife ahụ ọ na ayo Chukwu. It's obvious na ego ya emeri ya. And no blood mmadụ ya emeri ya maka ọnwụ no mmadụ ya emeri ya with his money. He can go to the osokwa onye anya na ọnụ he can go to the moon. Je yo onye a mana o nwere ego mana ọ mana ife beyond human capacity. Oyobazie ya onye ahụ na-eme ife mmadụ ada emenwu. So unu je China, unu ada eje China ka unu je nye ndị China product anyị alụ n'ụlọ. O nwere ndị nwere 7, 8, 9, 10 product ha na-eje arụ na China. Na-ebukpu millions of dollars na China ogo na ha eje n'afịa. Mana ụnụ nwa ụnụ ruo ebe ahụ ije gba ọsọ afịa. Unu ruo ebe ahụ na na-akọsutu ya nuisance na social media mmadụ ahịa lụrụ ụlọ ife. Come to China, come to China. Come to China na 2026. Ndị bikwa na nọ China 8 years, 9 years, 10 years. Ha hụ mmadụ. Ndị jekwa nọ China 15 years ago. Ha hụ mmadụ. Ndị export kwa na more than 30 to 40 different countries in the world. Ha bụrụ mmadụ. Ndị kpọnatakwa ndị ọcha akpọnata.
na assess experts na Nigeria ebe a na-akwụghị ụgwọ both in hard currency and in naira. Ahụ mmadụ. Those people man, the other day I if Ken mmadụ akọ Kenneth Aza ka o bu megaphone nọrọ side ụmụdị mmezu oziọma. Onye ahụ ebironia. Onye ahụ wụ na ọ bata China, ndị China ya eji Rolls wee bịa buru na airport because nọ nnukwute ego ka ọ na-egbugbu na China. Ịghọtago? So ụdị mmadụ ahụ nwere ike ijezi oziọma ngụnwa Waga Gee na ozie na-agwa anyị na ụka mere gụnụ. Ịchọghị ijezi ụka ejezi na onweghị onye na-ayọ gị ayọ, but don't try to discourage people. If you ruo n'onwe ndị ji ụka egwu wayo malụkwa na-enwe ndị ji omenala unu na-eme egwu wayo. Ngụnwawu a typical example of it. Because we collaborate with Okongwu dibia and ya na unu wee gwu over 200 of ụmụ okorobịa wayo na ha akatamkpo ego ewelu Toyota Corolla compensate welu Camry nwa ahụ bi Okongwu dibia. Ịghọtago? So ebe ọ wụ na ife awụ ọrụ ịma anya ya kedu ife ya apụta ọkwa agụrụkwa ndị ji ụka egwu wayo agịkwala ụnụ nwa jikwa ịbụ kaikai na ịnwe ọjị na ịtọ nzu na ije chụ aja werukwa na-egwu ndị mmadụ wayo. So hapụ ndị ọcha ndị China ha kpewela arụsị enwekwana ndị China na-eje ụka ya fugo ha. Ịghọtagosi ife dị n'ụwa awụ na moto nwee Corolla nwee Mercedes nwee Honda nwee Range Rover nwee different brand nke so wee serve onye nyanyaba provided niile enweta satisfaction ahụ ị chọrọ. Ịnyawakwazie ya ụbọchị o disappoint yara onye karịa ahụ nsogbu ị nwere ike fụkwazie need to leave this one and go to another one. Ọha mmadụ ya agba ọngụ ya eji aka ugbo onwe gị. Unu edeceives na ụmụazị baye. Unu edeceives na ụmụazị baye. Ọ na-eme onye n'ime ụlọ tagide afụfụ yogido Chineke amala Chineke mee ha ya ọfụma obere ife ọwa anya bawa ha ma ekwufọ maka Slim Joe pụta ọ na-aba ogo ha na Mercedes mmadụ anya anụziri ife otu ha na Mercedes ọ pụtazi ọsọ na Jesus Christ ọwụ nka ọsọ na Chukwu nka ọsọ na nke ame nka I don't believe in any Jesus Christ this one no ogogo Mercedes it is a sign o chefu na Mercedes ya ọ na-anya enwe na ndị gbara ya 2 years before go ye. So ofugo light ofugo light. So okwu m owo onye mara aka dị mmanya fi n'isi ụna ya enyezi na mkpọtụ unu na-enye na social media ụna enyezi na mkpọtụ unu na-enye na social media onye gbagha tiketi ọmakpuo China ọmakpuzie China osewela anyị tall building jaa Abuja na even Abuja ba anyị mara mma. You don't even need to go to China for you to see a beautiful place. Ilu Abuja here you see a beautiful ebe mara mma ọ na Nigeria ebe aka ọ dị. And ebe na Abuja Nicholas Okachukwu nwelu Prince Nicholas Okachukwu ministerial outreach so na the highest developers na that Abuja onye ụka ka ọwụ. Ịghọtago? So na-eme na onwe unu ka unu na-eme. Ịghọtago? Unu na-advocate for your ancestors. Ụfọdụ n'ime unu eme na years unu zọrọ ọkpa na father's compound unu. Many of you na-ekwugheri ife elekpọcha na obi nna unu lekpọcha ụfọdụ n'ime unu lechalụ na-emebe nna ije ebe asị uje ebe ndị nna ya ochie kịta ya maha ụzọ asị uje ebe ụmụnne m mpaghara na-anụgasị different places. Those people ma ndị nwụrụ anwụ n'ime ha those your ancestors ese na worship adore. You don't even know their identities. You don't know their houses. Ụfọdụ n'ime unu ọfịa etochichi anabụ but you want to come and tell us that you are adoring your ancestors. Na-aghọ n'onwe na aghụghọ. Ka ahụ my message nsị ka nye godo this morning because after video ahụ imelu ezigbote amụ nya ọ na-eme agwa ha nwaanyị na ọya wụ polisi obido mere arrest onye gbaha plane rituo na China mkpọtụ ebe niile. Ichefuzie na China ahụ ndị bi ebi. Chefuzie na China ahụ ndị na-abata ka big bosses. Chefuzie na China ahụ ndị jebere more than 10-15 years ago. Chefuzie na China ahụ ndị batara ya as an investor bụ ego bata and not as hustler as dụka ụnụ ndị na-abịa ịgba ọsọ afịa friji awụ nke a esi awụ disi wanụ lekwe moto a nwere fishers a nwee fishers a onye kwụrụ ụgwọ ịgba nzama onye ahụ kwụrụ ụgwọ ahụ nwere ike wụrụ Wednesday prayer ka o si apụta wee fe advert ga ahụ kwụọ ya. O nwere ike wụrụ n'ụka ka ọ dọnụ wee fe advert ga ọkwụọ ya. Ndị niile ahụ na-ego gị ife ahụ maghị ebe ha si wee na-ego gị mana ị nọrọ ya na-anyaghasị ọnụ ezugo.